n'imerube mmemme mmụọ afọ ọfụ ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị Amawka na kansụl ime obodo Ihiala nke Anambra steeti gbakọtara n'izugbe iji wee merube mmemme 2025 Amawka Day wee gosipụta oke omenala na ọdịnala eji wee mara ndị obodo ahụ. Onye ụlọ anyị bụ Faith Onyemauche gara sonyere ha na mmemme ahụ wee kọrọ anyị ka o si wee gaa. Ụbọchị Amawka nke a na-eme kwa afọ n'ụbọchị 2 n'ọnwa Jenụwarị bụ oge maka ịkwanyere omenala ugwu, ikwurịta atụmatụ mmepe na ịkwanyere ndị mmadụ ma ọ bụ otu ndị gbanwere ndụ obodo ugwu. N'okwu mmalite ya, eze ọdịnala Amawka Igwe Kenneth Obiriolemgbe kenere ndị Amawka nọ na Naịjirịa na ndị bi na mba ọzọ maka ịbịakwute ụlọ ji ime mmemme ahụ na mgbalị ha n'ịkwado omenala obodo Amawka. Amawka bụ amụta aka, onye jee ebe ọbụla ọ na-eje ya mara na Amawka akụrụ ụlọ. Ka ọ na-agwa ndị ABS okwu, onye odeakwụkwọ ukwu nke Anambra State Judicial Service Commission, Barrister Stanley Mbanaso, onye isi ụlọọrụ omeiwu na-anọchite Amawka n'Ihiala Council, Honorable Kelechi Odingwe, na onye isi ndị Amawka nọ na mba ọzọ, Chief Ugochukwu Ndukihie, kọwara ụbọchị Amawka dịka ohere ịbịakọta ọnụ. Arụ a ga-amara ndị Amawka niile mma. Onye ọbụla si obodo oyibo wee bata Amawka ga-ejikwa ụkwụ ya wee banye ụgbọelu wee nabakwa. Onye President General nke obodo Amawka, Maazị Emmanuel Okonkwo, duru ndị bịara na ya bụ mmemme n'oge otu nkeji iji kwanyere ugwu n'ebe onye isi nchekwa n'obodo Amawka bụ Late Chief Daniel Okoro, onye gburu n'ụzọ mwute otu izu tupu mmemme ahụ. Site na Amawka, Faith Onyemauche n'akụkọ ụwa ABS.